ụmụ ọma, ndị ọma, ekele m unu, ndewonu. Olee otu unu mere taa? Ama m na unu apụtakwara. Hei, ekele dịrị Onyenwe anyị. Unu manụ taa bụ ụbọchị ụka, unu jekwere ụka? Ama m na unu gara ụka. Agala m ụka, alọtala m. Biko na o nwere otu ihe m chọrọ iji unu. Ihe a m chọrọ iji unu. Onye kwuru, onye mere iwu a na a ga na-eri osikapa ụbọchị Sọnde? Ọ dị egwu. Mgbe ọbụla ndị mmadụ na-eri osikapa ụbọchị Sọnde, unu rikwe na ihe ọzọ ma ọ bụghị osikapa. Otu ọbụla unu chọrọ isi eri, biko unu rie. Ọ dị oke, ọ dị mma. Ndewonu. Awụkwa nwaada, nwanne unu nwaanyị, enyi unu nwaanyị, nwa unu nwaanyị, Chisom Alọzie Ada Gịnị, nwaada ndị ọhụrụ. Nnọọ, mana asị m obi unu nọrọ nnọọ dere duu ka anyị mara ihe anyị na-aga ibu n'ụbọchị kedụ taa. Ụmụnne, ihe ka dị egwu. Unu mana ajụrụ m mmadụ, biko, ke ịma abịchịdị, ya bụ ABCD n'Igbo? Ịma ihe ọ zara m? Ama m abịchịdị, ama m ya na masị olekwana ike wee na ya na ama m abịchịdị. Ịchọkwara ka m gụọra gị ya nụkwa nnọọ na-ekwu abịchịdị ABCD. Ama m ABCD n'Igbo, ama m ABCD n'Igbo. Ngwa chekwara ka m gụọra. Masị ngwa gụọra m ya. Nwanne, gụọra m abịchịdị. Ha sị lọla eme ya bịa ya hụ ndị mmadụ ka ha na-agụ abịchịdị na m chere ka ọ gwa m abịchịdị Igbo, ka ọ gụọra m abịchịdị Igbo. Masị ya, biko gụwa, lee na m enye gị ntị ka ị gụọra m abịchịdị Igbo. Ngwa lekwentị m, atọgbọla m ntị ka ị gụọra m gịnị abịchịdị Igbo. Ya ebido m. Abịchịdị figilimi akịshọkpa mina mi o singalezechi. Abịchịdị fingilimi akịshọkpa mina mi o singalezechi. Hei, ma eburu aka n'isi si, biko, onye kụziri gị abịchịdị gị? Ya sị lọla ahụ ya ka ndị mmadụ na-aga lọba ọ wụta nke isi aga ya. Masị chai, anyị efubiala. Heo, ụmụ ndị Igbo, ndị na-amaghị asụsụ anyị, ndị na-amaghị abịchịdị agụ, ọkwa ihe dị omimi. Biko na ihe m chọrọ ibu n'ụwa na izu aka na-abịa abịa, aga m achọ ihe a na-akpọ bọọdụ ka anyị jiri ya mee gịnị, nwa abịchịdị. Ọ bụrụ na anyị chọrọ ịmata Igbo a, ọ bụrụ na anyị chọrọ ịmụta asụsụ Igbo a nke ukwuu, anyị ga-ebido gịnị na abịchịdị. Anyị mechaa abịchịdị, anyị abịa jiri abịchịdị ahụ bịa jiri ya mepụtawa okwu. Anyị na-ekwu ya, anyị na-eji ya na-emepụta okwu n'Igbo, anyị na-atụgharị ya n'oyibo ka ndị a na-asụ oyibo naanị ihe ha ma n'ọwa oyibo, ha amaghị okwu ala ha, ka ha jiri ya, ka ha bido gịnị mụwa ụta anyị na-adịcha eme ya. Ya bụ, ọ bụrụ na ihe onyonyo a na-adịkwa gị mma, ọ bụrụ na ihe onyonyo a na-amasị gị, ọ bụrụ na ị chọrọ ka ihe onyonyo a na-aga n'ihu, achọrọ m ịma ihe ị chere m ga na-eme ka ihe onyonyo a na-eme gịnị na-aga n'ihu. Biko, ụfọdụ unu mara nọmba ekwentị m. Nọmba ekwentị m, biko unu sendịara m ihe unu bụ n'uche, ya bụ mbunuche unu, ka ihe a nwere ike na-eme gịnị na-aga n'ihu. Biko nwanne m nwaanyị na-agụ abịchịdị otu ahụ, ọ bụ otu ahụ ka anyị si agụ abịchịdị. Ọ bụ otu ahụ ka anyị si agụ abịchịdị. Ana amakwa m na ọ ga-ege ihe onyonyo a, na ama m na ọ ga-ele ya, ịhụnanị ya na ọ bụ otu ahụ ka anyị si agụ abịchịdị. Na ama m na ị ga-atọ ntị gị n'ala, maka na izu ụka na-abịa abịa anyị ga-ebido n'ego gịnị abịchịdị, ibido ịkụzi abịchịdị ma jirikwa abịchịdị na-emepụta gịnị mkpụrụ okwu. Ugbu a achọrọ m ka anyị kwuo ihe gbasara nri dị iche iche anyị na-eri. Anyị kwuokwa aha ya, anyị kwuo ya n'Igbo, anyị ekwuo ya na English, maka ndị na-amaghị ya na Igbo, ka ha mara ihe anyị na-ekwu. Unu ma na nri wụ ndụ, afọ dịkwa mkpa. Unu ma nke ahụ ọfụma. E nwere oge na oge a na-eji eri nri. Oge ụtụtụ, nri a na-eri n'oge ụtụtụ bụ dịka ndị bekee na-akpọ ya breakfast. Ihe a na-akpọ ya nri ụtụtụ ma ọ bụ nri ụtụtụ. Nri ya bụ
nwere kpọm, ọwụkwaghị anyị, ọwụkwaghị anyị nwere kpọm n'elu nwee kpọm n'ala. Ya bụ nke anyị na-eri n'ehihie ka a na-abịa sị hei achọrọ m iri nri. Mgbe anwụ na-apụtara, etere anwụ pụtara, nke ahụ a na-akpọ ya gịnị? Nri ehihie, nke ndị bekee na-akpọ gịnị? Lunch. O nwere nri ọzọ nke a na-eri n'oge abalị, nke a na-akpọ, ndị bekee na-akpọ dinner. Ihe a na-akpọ ya gịnị? Nri abalị. Ya bụ ụmụaka, ọ bụrụ na ị chọrọ iri nri a na-akpọ breakfast, ị chọrọ iri nri n'ụtụtụ, chọrọ iri nri your breakfast, gaa sị nne gị, nne m, oge erugokwa anyị ga-eri gịnị? Nri ụtụtụ. Achọrọ m iri nri ụtụtụ. Ya bụ, mommy, I want to eat my breakfast. Achọrọ m iri nri ụtụtụ, nri ụtụtụ, nri ụtụtụ. Ya bụ oge ehihie eruo, nne m, achọrọ m iri nri ehihie, nri ehihie. Ehihie ihe eji akpụ ya nri ụtụtụ maka na ọ n'ụtụtụ ka eji eri nri ahụ. Ihe eji akpọkwa ya nri ehihie maka na ọ n'ehihie ka eji eri nri ahụ. Ihe eji akpụ ya nri abalị, ya bụ dinner, maka na ọ n'abalị ka eji eri gịnị? Nri ahụ. Kedụkwana ụdịrị ka nri a na-eri n'ụtụtụ? Nri a na-eri n'ụtụtụ bụ ihe ndị bekee na-akpọ tii, maọbụ ihe a na-akpọ oyibo tombo, maọbụ ihe a na-akpọ mmiri ara ehi. Mmiri ara ehi wụ milk, mana a na-eji milk ahụ agwọrịkọta mmiri ihe ọṅụṅụ ahụ. Enwegasịrị nri dị iche iche anyị na-eri. Nri dị iche iche anyị na-eri, ndị mmadụ na-amaghị aha ha na gịnị. Ụfọdụ amaghị aha ha n'Igbo, ha amaghị aha ha na bekee. Elerighi ebe ịkwụ akwụ. Nwanne, ma ịmaghị aha ya n'Igbo, ịmaghị aha ya na bekee, ekwena ebe ịkwụ akwụ. Jisie ike kwuru n'ofu ebe. Ọ bụrụ na ịmaghị bekee, gị amara n'Igbo ọfụma ọfụma. Ọ bụrụ na ịmaghị Igbo, gị amara na bekee ọfụma ọfụma. Nke wụkwana na ị na-asụ, gị amarakwana ka ị na-asụ. O nwere nri a na-akpọ nkwobi. Nri a na-enye ya na ewere ya nye ndị mmadụ n'ọha. Ndị mmadụ na-ala ike, ndị mmadụ hụrụ ya n'anya nke ukwuu. Nkwobi, ihe a na-akpọ ya n'English. English na-eme ya meat salad. E nwere ihe ndị a na-eji agwọ nkwobi. Ihe a na-akpọ ihe ndị ahụ n'aha Igbo. E nwere nke a na-akpọ soap a na-eji eme nkwobi. Aha ya wụ ncha. Ncha, kedu otu esi eme ncha? A na-eji n'ike nkwụ eme ncha. Nke a wụ nke dị kpọchi kpọchi. Ya bụ ihe ndị bekee na-akpọ the real thing eji eme gịnị? Nkwobi. Ncha. Kedu otu esi eme ncha? Ncha bụ iweta ike nkwụ, ka ị bịa hapụ wepụcha mkpụrụ nkwụ nọ n'ike nkwụ ahụ, ka edozi ya. Ya nọ n'abalị ole na ole, gị bịa were ya bịa tibi ya n'ime, gị bịa gbaa ya ọkụ. Ịgbacha ya ọkụ, gị were ntụ, ya wụ ash, were ntụ ahụ tibi ya n'ime ihe. Itibi ya n'ime ihe, gị were mmiri wụba ya, were nza zaa ya, zapụta mmiri, kpofute ntụ ahụ. Mmiri ahụ onye nwa wụ ncha. Onye nwa ka na-eji eme nkwobi. Ọkwa onye nwa ka na-eji eme gịnị? African salad. Ya bụ ụgba agwọrọ agwọ. African salad bụ ụgba agwọrọ agwọ, ma ọ bụkwa na nsịsa etikọtara n'ụlọ agwọọ ya. Ihe ndị ka tọrịkpọ ọlacha wuru ndị bekee ntị ọlacha rịkpọ. Unu anụla ihe a na-akpọ ya n'ala Igbo. African salad ụgba agwọrọ agwọ, ma ọ bụ nsịsa agwọrọ agwọ. Nsịsa awụ tapioca. Tapioca ihe a na-akpọ eberebe ji, ma ọ bụ nsịsa. Ihe ọzọ wụ ihe a na-akpọ ofe ofe onugbu, ma ọ bụ ofe olugbu. Bitter leaf soup. Ofe a na-adịkwa mma n'afọ. Ọkwa ofe ejiri mara ndị Igbo. Mana ndị Igbo dị iche iche, ngalaba dị iche iche n'Igbo nwere otu ihe esi eme gịnị? Esi ya. Dịka ndị Anambra nwere nke ihe esi ya, ndị Ụmụahịa nwere nke ihe esi ya, ndị Ebonyi steeti nwekwara nke ihe esi ya. Ndị ala Igbo dị iche iche nwechara ke, ma ọ wụ ụkpụrụ dị iche iche nọ n'Igbo nwekwara ka esi ya. Ihe ọzọ wụ ihe a na-akpọ ofe akwụkwọ. Ofe akwụkwọ, anyị nwere ofe akwụkwọ dị iche iche. Ya bụ nke a na-akpọ vegetable soup. Ofe akwụkwọ. Enwere nke a na-akpọ ofe akwụkwọ ụgụ. Enwere nke a na-akpọ ofe akwụkwọ ụgbọghọrọ. Ofe akwụkwọ ụgbọghọrọ maka na ihe na-ewe iwe, ihe jọrọ njọ n'ofe akwụkwọ ahụ bụ na akwụkwọ ahụ na-ahụ ya ahụ.
anaghị ahụ ya ofe akwụkwọ ahụ irie ya ọ bụrụ na ị nweghị ọbara n'ahụ ọ na-enye ọbara nke ukwuu irichaa ya ya nọrọ chi bịa dọkara n'afọ. Ofe ọzọ enwere anyị na-eshikwa n'ala Igbo nwee ihe a na-akpọ gịnị ụha soup. Ofe ụha ijiri ụtara ka a na-akpọ loiloi rie ya chai ga-echeta na 20 bụ gịnị ọgụ gịnị ka a na-akpọ 20 n'Igbo. Emechaa anyị ga-amụta ndị ahụ. Ofe ụha dị mma ka ukwuu. A na-eji ijiri okporoko safụrụ asafụ bịa were ụzịza wee ihe a na-akpọ pepper leaf. Ọ na-adị egwu. Ụmụnne, ọ wụ ihe dị oke mkpa ka anyị mara aha nri ndị a n'Igbo, ka anyị mara ya, ka anyị na-ejikwa ya na-ekwuritekwa, ka anyị na-ejikwa ndị ọzọ. Biko otu a ka ọ ha m n'ọnụ taa. Chetakwa na izuụka na-abịa abịa anyị ga-amụ gịnị abịchịdị. Onye ọbụla ga-amụ abịchịdị n'Igbo. Ga-amụ abịchịdị. Ọ bụrụ na ụmụ gị ị chọrọ ka ụmụ gị mata otu esi asụ Igbo a, ị ga-ebu ụzọ kụziwere ha abịchịdị. Abịchịdị wụ ABCD nke Igbo. Ebe a nke ị ga-ebido maka na ị chọrọ ịmụ Bekee, ị chọrọ ịmụ English, ị ga-ebido na gịnị ABCD. ABCD wụ gịnị ihe a na-akpọ the foundation na n'Igbo a na-akpọ abịchịdị ABCD. Ị chọrọ ịmụta ka esi asụ asụsụ a, ị ga-ebido na gịnị abịchịdị. Abịchịdị wụ ebe ị ga-ebido mụnwe ya nke bụ na ịmụtacha ya gị bịa mara otu esi eji ya emepụta gịnị mkpụrụ okwu. Ọ bụ ihe dị oke mkpa. Izuụka na-abịa abịa ugbu a ka anyị banyere n'ịmụ asụsụ Igbo. Ebe ahụ ka anyị ga-ebido. Aga m achọ otu a ga-esi mee ya nke bụ na unu na-ahụ ya unu na-aghọta ya. Ndị na-amakwana gị eweta ha emepeghala ihe onyonyo a na-ahụ ya na-ege ha aghọta ihe ha na-amụ. Ngwa otu a ka ọ dị m n'ọnụ. Biko unu ahụ n'ọfụma. Chineke dị unu. Ihe niile na-eme ga na-aga serere berere. Ekele dịrị unu ndị Igbo ndị njem ọnụ. Otu a ka ọ ha m n'ọnụ taa. Ngwanụ ka ọ dị n'oke izuụka dị ọzọ anyị ga-agbachikwa ike wee gekwa ebidokwa ihe ọmụmụ anyị. Ngwanụ ka ọ dị.